moy. Moy. Asimikenga diri la wayanku. Ogwumagala dikete yete. Dugwana banti kana baji. Ababulu bunu so yenu mekei. Ayeja yana. Ejana bisije. Asimuna kata mawani ya mamamu. Kata mawani ya mamamu. Kobuda molo ya mamamu. Namangana. Asimikenga diri la wayanku. Kenga diri la wayanku. Ibagu jemi le diaramba ke oyi. Eke mmọnwụ Ogwumagala dikete yete Dugwana banti kana baji. Girigiri ga na-agba n'ukwu ose ara ala ose ma ọkwa nne asị na ọkpakụ na ọgba mkpume ọgba nkata na ọfịa kwele na mmiri na-ama ugo na-azụ ugo ahụ ọkụ ya ee agwọ na-atụ mbe ọ na-atụ okpokoro ụzọ ndụ. They came back to this community to know the two tortoises, which is a male. Huh? For your own good, Uzondo, pack your bags and leave. You lie. Ogwumagala, or whatever your name is being called, you are a liar. I repeat again, you are a liar. If there is anybody to back out of this community, it is you. Yes, it is you. Let me even ask you a question. How long will you continue to torment the members of this community? Haven't you caged them enough? For your information, God Almighty has heard their cry, and He is here to liberate them. There's nothing you can do about it. N'eje gba ọsọ mbekwa na-ebu abọ n'isi mba ọkwa tufu a na-arụ ndị mmụọ ọka ọ dị asị na ichekiri ihe na-azị izu gaghara ọkwa nnene na-atụfu a na-agha afụ ndị mmụọ the same fight that killed your parents are about to swallow you. Never. You are a liar. Let me tell you, he that is in me is greater than he that is in you. Yes, don't forget, my God is a consuming fire. So stay clear from me. Otherwise, yes. Odumodu. Ọkwanọ na ebe buru ugo bịara nkesi bịa ebe nkụkwa anya ọkwa nnene. Otu ọrụ na-abụ nkụtụkọ onye bugbo na-ebi. Ọrụ ife anyị nọ bụ mmiri atam azụ anwụ. Akịrị gbarụ nwunye di m. Onye si na nke ma mmemme anyị na-aba ọnọdụ n'ife nye anyị bụ ịgba ọsọ. You want to start a fight, you cannot finish. I see. Uzondo, I like your courage. Let me remind you that the same Odumodu that deformed you can take your life. Lamentation chapter 3 verse 37. He says that who can say a word and it shall come to pass when my Almighty God has not approved it? You and your so-called good are powerless. Shut up! Quiet! Quiet! How dare you? How dare you stand before me and look into my eyes and say that Odumodu is powerless? Uzondo, a child that wants to dance Sugere should be aware that Sugere is the dance of the spirit. Odumodu, Menete. I shall go and come back. I think they are not
Isi na nke anyị na-eme ọdụrọghị mma jezuo na-eke ndị ga na-eke mmụọ obodo a nọkatara iwe lusie n'ọbụ mbọsị anyị nọkata mmadụ na-eri ndị be anyị ma chi ụtụtụ eboro uche anwasị na-etiwe ịtali n'ezi ndị agha ya ka na-asị etiwe ịtali n'ezi ndị olu na-etiwe ịtali n'ezi ndị agha ya ka ejinwe igwe mmiri gba n'olu obodo niile ike niile bụ nke nna m. Otu edikata a na-elega anya aza Amaka village nhazie gị na-edika Amaka township iwezi ahịa ele ndị ahụ mmanya na ọha ji ha na-agala isi elele m anya n'ụkwụ ga-enwe nọọsụ na-adịwa ada anyị ọgwụ mgbe iwu ụmụazị ọ fọrọ gịnị ihe ruo menopause anyị ga-amụ otu anyị ga-esi eme ndị gị nọ n'ọcha ndị anyị ma ife a na-emefa ụdị gị nakwa m n'ala Igbo ana ama m otu esi Igbo ka Chineke kere m na gị ebe isi gba m ụgwọ ndị oge vam ozugbo Ijeọma wee enyi m nwoke ka nọtụkwa ụgbọ aga hụ gachi trọsis n'aka garị na vileji Ijeọma ọlụla nwa mbụsa gị na be m maka Chineke ngo telivishọn Chineke kpọọ m ọkụ bụwa ka mma na-enene onye nna agadabe na-enye onye nna ibe ihe every night atakịrịkpala nnu apị every morning atakịrịkpala nnu apị we all are father nne gị 5 minutes of pleasure ịghọta na mụnwa nwere treasure abaka ụmụ nwaanyị ndị be na-akpọ biko m ajụ ile ihe ha na-ahụ gasị ahụta gasị enyi ha nwoke ka ahụta ha gasị pikin Popsi imekwe mpụtọ ya adị ị na-akọ akụkọ nna ya Sabina na onwe ya bụ nsogbu ka ya na-aga hụche akwụkwọ m onye nsogbu besi gị chọkwa m megara gị ama m si wole nsogbu o ọhụ nwa gị nwaanyị idobe n'ụlọ anyị achọrọ m ka ị bịa kpụrụ ya ụmụ afọ fresh akwa njikọta ọ tara ya taa ma kpụsa asị m ego gị 5,530 naira ị chọrọ ịkpatu enigwe n'elu ụwa kịta ka ị na-enye m ego onye ifuru bụ Don Onion secret B and the billionaire ka Chineke kere m na benagwa mkpali ego n'elu otu ngwa gị ihe na-eme n'ọbụ iwe maka Chineke m nnupe m otu mpụtara ọkpọ ntọ gị na ya hụta were makpọ gị anya ka mgbazie gị sekọnd missionary job ka ị nwere taa n'oge ewu niile nọchara vileji a egbochara m ya ga-abụzi ese n'ọpụ iwe ka Chineke vejin niile na-ebe anyị dis vejin chara m oge agwụsị ntara ahụ shie si ka sabi bebi ndị m lọ njem n'udo gaile lee onwe m anya tọọ ndụ m mmanụ iji anya abụọ shi otu dị mma ma afọzie gị iji otu anya shi otu bịa ịchọ ka m papụ ya n'ụzọ agha rụrụ ụlọ ebe a na-apaki ego ebe ibia rụrụ ụlọ ebe a na-apaki ngwaafịa onye dis man na-agwa m maka ọ dị ka isi adịghị gị mma ọ ga-enye gị steepụ ndị afam nwaanyị mepee ọnụ eji eri Chineke gwa nwaanyị anya mpịa ọwụ compliment of season abịa ekweliwo ka ndị ọrụ ka ebe ụlọ nna gị dị ya shiko taa na gị na nwunye gị na-eburu ngwongwo unu kwaba ebe ahụ n'ụlọ nna gị ka anyị nọzie n'ụlọ nna ya ka anyị nwee peace of mind ị na-ekere property iwu jidit skyrot ịmara ntị Sabina bịara nga buru akpati akwa ya si m na ọgala na nke ndị di ya ndị ajọs bata gbajie m aka gọrọ agha mbụ otu itisara aka wote Chineke na-ese eke ịmagara mọsi ịmada onye wu ịgbụrụ anyị n'akwụkwọ nsọ sị welite obi gị elu kelee Chineke onye kere gị welite obi gị elu kelee Chineke onye kere gị n'ihi na Chineke nwee ndụ gị nganga dị mmadụ ntụ gị wụ na ntụ gị ga-alaghachi onye kere anyị ga-ekpe gị ikpe ma ị nwụọ ya mere ka anyị kwụsị mfuli elu nganga nnukwu ụkọchukwu ngwanụ lee nnukwu ụkọchukwu onye na-eri nnukwu ụkọchukwu gbasakwa aka ọtọ ya nabata gị na ndokwa nnukwu ụkọchukwu gbasakwa aka ọtọ ya n'ebe nabata gị na ndokwa isi mere enu ịnyasị na chọọchị imebiela ụwa sa agbabịa ha ka gịnị ị gabara n'ime aja gaga lụọ ọgụ Sabina gị were oge anya gaa n'ime aja ihe ị ga-emere dị mkpa dị gị ụwa nna na-ele anya site na ma Chineke ọ ga-eme emere ha nabata m mkpega na ọchọchị anya m katikis na parish anyị gị ka gị lụrụ m ọgụ n'ime ahịa akwa m Sabina lụrụ ọgụ asasa ọwụ agha alụrụ ọgụ ka m lụrụ aka m ji lụọ so ihe ị chọrọ nwaanyị be m bịa n'ote kparịcha m kuo m ekireku nshi mmechi ọnụ fọdụ aka elege ya maka awụ m ihe akpụrụ akpakwa ya erighị groto veji Maria na-eguzo ote aga m akụkwara nwaanyị gara aga bụ ọgụ n'ime ahịa ihe ọ bụla ego
o mere go no gịnị ka nwaanyị ma mere ka ọsọ bedo na ọ chọrọ aja ma o sie mmiri ọkụ n'ogo ma ị na-eme n'aha nna gafere makwa ihe ọ gwara m gịnị ka ọ gwara gị ọ gwara m ụtụ m n'ọnụ ọ gwara gị ọnụ nwaanyị mepe ọnụ o ji eri ji na-ede sị ma nwaanyị anya mpịa nsị m ike nwaanyị anya mpịa wu good morning owe ekele owu compliment of season ọ kpọrọ gị nwaanyị anya mpịa elu ka ọjọọ nọ nga ọwa anya ọpịa dego onye lechara mma na anya pịara akpọgụ nwaanyị echebe ụgbọ gbara gị onye ngwụrọ ka ị ga-abịa si ya thank you ọ ga-akpọ gị onye ngwụrọ mbụ anya ọwa ọpịa dego enwere otu nne si aghọta ụka ghọtazie mmadụ lechara onye anya pịara awụ isi otu anya wụ ihe fere na akpọgụ nwaanyị anya mpa ị ga-asị ya nne m ekele dịrị ego gị gagaga ịlụ ọgụ ya bụ otu isi agbụrụ nwe gị ọgụ ọwa anya ọpịa dego ka mgbe ka epịakọrịla ka ị ga-ama na ịhụ nwaanyị isi asịbada akpọrọ gị onye isi ọwụ ihe awụ hafụ isi ọwụ ihe iwu ụda ị kwesịrị ịnọ ihe akpọ ndị isi pụta bịa nọ na ihe onyinye gị na ọ ga na laịn ha gaga nọ n'ihe dakwa ogwe daga na shi gị ga na-akparị m aha m na-eto oto m na-esi ebi ụda aha m na-amaghị enye m katikis n'obodo gị gaba n'ime aja ọkwa ihe m ji sịbara anabata agaghị m anabatacha gị fully into this compound ị chọrọ ịrọba aha m na dị mọọlụ ị chọrọ iwere aha m lọbọ ya na mọọlụ aha m tụrụ aka m fọm ọrụ onwe m aha na kọmuniti anyị enwedịghị m ga-eche ọbụla m gara chọọchị fada gosicha oriri mmadụ awụ onye mbụzọ a na-enye oriri ma oriri gị bụ ebuzo ede m ọnụ enwedị onye ọgwọ oriri ga-ebuzo agbọ na onye ọgwọ ọrụ na-agba maka fada mara abalị si sagha dịwa onye nkọlọ mana nri mana oriri nsọ asị fada nwụrụ anwa asị fada parish nwụrụ anwa bụ ụzọ onye ndị ka ọzọ takideli anya gị kpọsụ m ọgwụla maka ịgba onye nkọlọ ga-egbu gị gị na-elecha anya arachaghị ọnụ ka eke nji aba iwudo onye nkọlọ ele ihe ekiga na famili m ele ihe ejiri tọja m go iwudo onye nkọlọ nwa agbọghọbịa dị agụnụ dị ego na agụwa gị anya akụpịa wụọ gị anya ha wrie buru gị ote ka ya frin bọs bute ozu gị nga iwudo onye nkọlọ mụ na ga-ele onye nwe onye nkọlọ kedụ m dị mkpa ha ka m oriri m natagbere m nwanụ gị natala ya maka chukwu anyị na ntị gị onugwula agbanwe ngwa ọbụla asọ mmadụ 100 nwụọ n'ọnwa mụnwa ala ilu niile ka m ga-ekwosi ka asị onye ga-ekwu oge aja ka anyị na-ebu ụzọ abịa ekwu oge aja niile ka gị na-egwu ala ili ote ka ha ga-ejirịta ali etu otu esi pọkwa n'ala ili ke gị pọchiere gị onye nwoke nkọlọ a ga-ebu ụzọ ekwosi ike gị ị na-eri oriri nsọ Monday to Sunday ha arụgo ka ị na-anata ya na-anọghị n'ọkwa mkpụrụ obi wee bịa kraịst n'ịla ọkwa grasia m n'obi ịnọdụ n'ọkwa grasia m n'ọkwa ya nga ka ikwe ya ma aka odo ihe niile imedụta ya na-asị oriri nsọ ka m gwa gị na-alụkwa ọgụ ka ị na-alụ isi ọdụ m ga-emega nweta rịmpọtụ na ịlụrụ ọgụ gị lụbakwa ya n'ime aja ala ọsọ gị kụgba ọ n'ime chọọchị ka ị ga-alụ ahịa ma ọ bụ gị gaa n'ala ili nga mmanụ nwụrụ gị gasọ onwe gị alụ ọgụ nọ lee ego oghe gị were ihe were oghe bịaba nga ịlụba ya n'ụlọ gị sikwa nga eburu ozu gị bụla ya nna gị ihure na-ada eme o ji nwa ọmụrụ amụ ji etọ mgbere were metara ya nlọkụ gị ma aka ote bịa na famili m ote ka a ga-esikwa eme aka ebụpụ gị ọkwa mụ na gị na famili ị ga-ahụ ya ma ọ bụrụ gị ka ọkụ na gị fọta mashin n'ọba fọpụrụ m gị kanopi nọ na nna kanopi nọ na nna ofe fọpụkwara gị akwaghịrị oge gafukwe fada krismas Sunday to Sunday gị doburu flawa gaje imege kọpas krisi eme ya ụda ha taa ma na-eji eme kọpas krisi amịrị unu n'ụlọ ịlọla mgbe ịlọla ị ga-ahụsi anya ọ fọtara gị na ndụ m Akosa digi mana lu, digi mananya. Akosa digi mana lu, digi mananya. Asima akosa digi mana lu. Ọkpara ọkụkọ ịkpanwe ọdụ a ga-ebuga gị nọ ya wee beghị isi iyi ekwe ifu mụ na nwaanyị na kemma elu ịgba ihe anyị na-ekwu shọ na ụmụaka ịhụ fes kịsị m na maka Chineke nkwa gị ọkụ na mgburu bụ ọnụ na igide ala onwe gị emebibi gị kọwa esi m You are hanging the paparazzi's hand on air. ka m buru egbe buru mma mebi ike were kwuo katapila gaa demolish his house maka eyiri ngị nwa ike I left my dad Feko global. ime onye kwụ ọdịfa na-ekwu ya ka m na-anụ ya ha jụkwuru sị onye bụ nna m n'obodo a ọkadala anyị dakpa nwa m wee na-awa onye nzọzọ jee na bụ ụzọ ọma zọchasa wezụkwa na ini wee nata etubi ọzọpụrụ ini abalị mpọta mma atụbachiri m ga-enye onye ala My friend, we come to you. I am already in a relationship. Feko International. anyị na-eru uzu na-ekwu okwu Feko International kịta ha anachi ngọm tee pawụda ọ gwụla ihe ị na-eche at your age agwa wega anyị na ụmụ onye nwụ fọrụ gara gị ṅụfọziere m ana gịnị mee ọka gbara gị nkịtị gị na-ekedi elu gị isi stop pestering me around gịnị fe na plasta pa ebo warehouse ka ebo shop Feko International. bịa n'anya olugo mgbe ị agabala onwe gị anyị na chop na ibulu akpa gị si na be mpụọ kịtịkpa na-enwere nwanne gbọwaị ọnụ ifuru afọ na-aza Jimmy
I will deal with you. I have about 67-story buildings. Now that you are aware. You are aware. If you need a car, come and meet me. Forever leech, you know. Nanyeba. This family is family of God. Thank you. Also, you know, no family of God. Okay, I'm going to go for everybody. He said, "Them pam mama, come Lord, Lord, him go balo. I'm on your. Okay, see nature ebanyere. It's about film. Umro cassette nwere here. Kam tinye kwere ya ka ikiri. You yeah. Ijokom na go on there. www.dubem.com. There won't be any freedom for me. Not try you came to sit and bring it up. You need bring yourself down. Is this my bride price or groom price? 500,000. I will do more. I'm Prince Paparazzi. I'll do it. You go around defrauding people. You think you can come here with a Bible? Oh, if I want to make a go for a cake, you will my walk cake, you wallow iPhone. You will get you cool ice cream, like you gold wrist watch. 650. You know, the only thing you get now, Kita Minagino, Abana Automatic, 500,000 naira. You must be taken out. Taking out you put in working warriors. So you have turned yourself into a prostitute. Oh! If I want to explain, I will first explain. Someone had a bike. Oh, ha! I can't go on. I'm it was the guy going. Mama will launch in a village. My is in malaria and Malaysia. What you go around collecting money from young men? Oh, my God, some must see me, some can see me. Got to go. Oh, you're not away, man. Odia kisi debo nuko kwa. O se ko si mezo ku. Odia kisi debo nuko kwa. Itala ko kwa kaza gede. Kretus. Okay, in my fake I want my money back. 3 million naira nyege ba achomia. Ego nyege ki won rent e chop. Go and bring it back. Tell the people that the owner of the money is here. Jengo tell me go achora semu. I don't want again. Give me my money. If that is what is this. Therefor International. I know your sister is inside and she's yelling me. She's yelling me. She should give me my money back. Ibu tell me I told him we let the shop again. Elent is an issue nyobna. Nyekwa go wait to Obi. Munwe to Obi. Inyelo megom mbagoku. Mbagoku mba your sister oku kanseme. Dukwasem. Ife ka adi anu kwa anu adi atakwante mata. Adi atakwante mata. Enwo 3 million naira bakolo no. Nyekwa gi amakwa mpanji bunye gi. Pute kwale megomu. Enu yanku. Mogi kaje bako. Therefor International. Benanya. Olugo mbu ya gabala onwe. Amakwa onye ebo. Amaro me bisi nwene sualem. Onwe ka bungire bute bad luck. I do na chop now. Ibula pakiti na bempo. Forget on the one. Mecha Therefor International.
na-eme ekugo awụzi m ide ihe mbụ na awụdọ ozugbo tegara ụkwụ onye nwa ya atụghere m ụzọ ego atụbata nwụrụzi ya tụntụ nganga I know gị chọzi ịṅụ katọn ya na ntọra gị aga ihe ga na-azazi iwu choi mụbụ egwu gwa ma gacha ọnwa pinọpinọ m na ya ga-ebi bikos ụdị ndị a na-ebe adịọzi mma ịkpa aga oke ndị housewife nchozie occasional wife mụ na ya ga na-akwa aga iche ịghọtago chukwu atụ ọma mmenata Mama, where's the girl working at the kpọrọ niile? Ifo ya wuru ka na-aga tiere m ọbara Jizọs. Ọ bụrụ mọzụ ka ị na-ekpe tiere m lahịla. Kama m ga-arịpụta n'okpuru moto nụ. Ma alakpụrụ n'ime ili mee n'ọdị ya. Enweghị m ike ịpụta. Lekwe okpuru moto. Ị nwere ego. Lekwe okpuru moto gị na-asa oyi. Ada asa ya mmiri. O mechuore m efe. Aka wajichere gị. Elesi nwanne gị agatara isari ya moto. Ihe na anaghị. Mi ga-asara ya moto. Akara aka m ọ sachara. Ya sara akara aka m. M bịa hasara ya moto. Ya akara aka m ọ nọrọ na moto. Akara aka m adịze sleeping. I can no longer do anything meaningful in this village. Guess him bịa. Enweghị m ike ya. Can you hear what is so hard for him to do for me? Mumazi bịa na ha lọta otu ha chọrọ ịpụ. Is it hard for my brother you didn't know where check? 20 million on sim dia na mai. 20 million how much is it? Okadi ego na-eje anwụ mmanya. M ga-ama ihe m ji ememe eji ga zụọ ya la rụọ cemetery. Gwa ali ilu demecha ndị mmadụ na ha na-abịa nga ha azụrụ m ili elu onwe ha. If I don't know what to do with 20 million. Odenye nwunye m 20. Okoso na moto mpọ. Mike. Okoso na moto ahụ pụọ. Ari nge gbo ha go. Mama mmegbu ọchụ o. Okoso mmegbugo. Okoso si na moto mpụọ. Okoso ị na-achọ m okwu o. Ị na-achọ m okwu Okoso. Ogbu achara jiri na ba achara mmadụ wee gburu achara mmadụ wee nawa na-abịa abịa gbu achara nke ike oge adịghị Okoso. Ihe mere ọ ga-abịa ime mmadụ mee gị iwe gị iwe melia mmadụ. Okoso. Si na moto chara m. I have been waiting for my death. Asa Ogwumagala ga-egbu m. Igbo from gịnị? Onye adara na akara aka gbawa ya aka. Ele ha na fere. Onye wari ndụ. How much is the money I'm asking for? Make it 20 million. Woo! Egwim. Ya ha m ugba wo Patricia Egwim. Okoso. Kogelem under beyond your car. I'm not moving an inch. Mama, don't worry. I know what to do. Okoso, eweli we biko na o ngbakulite no. Biko nye ka ipo. Nye dey about 20,000 naira. Jide godi. Nke about address my house. Jide pa. Cabo my office complimentary card eh. So go bli change ro obi gi. Gbago text ka ife no. Oh, ngba biko buta kan lawa biko to mo say so. Money. Enter moto no. Maputa no 20,000 nkete. E yiri nge children. Nepe wara na mewe. 20 million come kulokuya. How can you get me 20,000? Ego obuli mu na wa akara kam na mutara gya. For that very reason, you can't just give me 20,000. Can you come here me? Okoso si na moto mpọ. I want me care. Mama megbu ọsụ o. Mama megbu ọsụ o. Okoso wezugo onwe gị n'etiti oro niile n'ihi na ọ ga-adị ngozi n'afọ Jesu. Maria adị asọ nne nke Chukwu. Yomadi ga-ayọ kịta ga go go Okoso. Okoso megbu gị ebe a. Okoso si na moto mpọ. Okay, one amuro. Ami ka na-emeghere bu. Kutu mu oye kamgbe. Okoso. Kemu oye. Okoso. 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 Mmemme gị sara maleku. Okoso mmemme gị sara maleku. Okoso mmesiri jaja. Mbagide gị nwe mgbaba ozu gị. To God who made me and you. Mbagide gị nwe ebe a. Mgbaba ozu gị. Engwuru odogoro. Ị na-apụ ala. Ịmakwụna mmụ abụọ eze onye ugo. Eze onye ugo ka ị na-abịa na-anọchiri m na moto. Omenka na-eme nka na be ndị na-eme nka. Ị ga-anọchiri moto. Ogbu achara na be mmadụ buru achara mmadụ wee nawa na-abịa abịa megide ogbu achara ka ihe ị ga-eme. Ị na-apụ ala Okoso. Eleghị ma ntọsanga. Ị na-apụ ala Okoso. Igwe dịkwa gị n'anya Okoso. Ọkwa egbe. Gụ na mmanụ ogwukwa egwu. Nwanne mmanụ na nwanne mmanụ mee katun ọnwa ihe ọjọọ. Obere egwu a m sị m gwụsara gị ugbu a dị ihe ahụ ihe anyị na-akpọ otu m chi amụga injinia gwagwa na m ga-abụ injinia. Arịgoro n'okpuru moto arịpụta ihe m mega exercise. Kwụsị enweghị moto ọzọ m ga-eji apracticalize. Ka iwere akpa okporo ịsọ ihe awa akpa okporo ka ma m sọwa akpa egbe. Okoso ka fara hanya. Onye tụtụrụ ego m tụsara ka mma na-eji eke inye. Okoso ka fara hanya. Mama ele ego m. Okoso. Onye afọrọla ego m.
Okoso, kafara hanya, Okoso. What's not talk? Okoso, Therefor. You go to me again with that, but when you come around. What they go there, go get my papa to Okoso. What's Thefor? Put that on to Gwebe. Okoso, Thefor. Okoso na tomo. Okay, one. Ena tomo Okoso. Okay, one people lava. I'm sorry, but KJ. Lava. The boy hold the address on you. Address on you. Mama Hamaka, onye coach now say, who is he? Onye kewo, get their face here. Makadija go bro kolata nga bro tige. Ima ba money. Ija baby. Ade ku no na makara kama dey slippery. Uma di hem na me na ga manya mego. Nyam ga homa na je. Kisi je gom. E para no ba ga ni mi he. Kisi mi je gom. Mama papte ko si. Ana bi bugo ihe o mere agma igeri uda ya. Mama oje je go kam ge so na. Nyemego. Nyemego. Mama nyemego mo. Opposite give and match us so. Opposite give and match us me. My baby, you know say you got love for me. I do go. When I call your name, shakara for me. The white of Africa. Ahamo was a white. How come Madam White? Did you just touch me? Imerala. Asam tatamani. Ihe wu munye sa white. Onye kpara nkwa ahụ sikwa ngbere bịarị ụgwọ ngbere bịakarịa holidays. You know the compound in Bahama compound. You get the Bahama security. Oh my God, nkịtị. Maka Chineke here dem no mmiri ebi ka musu. My name rings a bell, Mama. Afanya wana ring bell in our own village market. Achọ m ihuru nwe ntinye n'ime nsogbu a. Maka mbupụta onwe n'ime okwu a ị ga-like him. Ihe etu ị nata si fesi bata na mbu nne ya ma kwe. Nwa ya nwa m bibu oge gị nwa one time. Ndebe kais na gị hotish achọta dị nwanne gị mee ya. Iflozi ị na-akwado ịga. Ọma adaba. Ụmụ Hausa white of the White House. Onye ọbụla ga-abịa na be m ga-eyiri white. Obi akwọ la giriri nkwala nwe yiri ihe awọdụ ndụ. Ezu wacha, kwa ile ngugugbo. Nkwa nyiro kije jo ndi made semo. Dekwa ju esemo. Awure pa hara goga. E wokwa ha chaga. Ana agbago okwu ebe osi ebe a na-apụ. Gakwa Bahama gaga jure esemo. Gakwa iko Bahama ya. Gakwa na White House gaga jure esemo. The Queen of Bethlehem. Kena go ele. He Queen of the Cross. Chere na ya n'ọnụ m. Basa white o. Ụdị ihe mekwala mbosi ọzọ. Ọnwa ka ị na-agụ kwota ị na-ajụ ma wara na-agba. Agumeyi white wee na-aba na kitchen na-esi. The money ya obey the White House rule. Akwai hụrụ kọlọra ya ụta iyi. Ị ga-eyi sisi amaga yi ka nwere penti. Onye ala ka ebo. Ama agba gị penti. Onye ala ka ebo. Is it Sheshilu? Oh yeah. Go to Bahama and see my pictures all over the white big board. No chọ ihe ga-ala ata. Mana ime ala ata m kama ị ga-ala ata ma ala mi na mi. Very soon, you got me here banging mo. I'm going up. You are looking down on me, oh, look, oh. You got. Awesome. I'm looking down on you. Oh, yes. Eleho banging again. Now we don't teach you. When we're looking down on you, you got me here banging. Yeah, we should go to Maraggy. That boy will cuckoo. I got no very soon. Are you trying to mimic me? No. Are you trying to insult me? Mind yourself, oh. Just get out of my way. Because very, very soon, you got me here, I'm going up. You got looking down on me. Look, oh. You got me here. Eh. Aqua Sawai to KJ Bwebo. Aqua Sawai to KJ Bwebo.
You are playing with the white of Africa. The white of Igbo land. Okay, make you one nanya. Okay, make you one nanya. Okay. Okay, make you one nanya. Now looking down on me, oh. Look, oh. You got me here by your I'm going up. Why you? Only more haircut.